Ndị ọma na-ege m ntị, ekele m unu. Aha m bụ Dr. Ọnụaha Okigwe. Ụbọchị taa ihe anyị ga-ekwu okwu ya wụ otu m ga na-echi anọ ọdọ. Unu ekwesịghị ịnọ ọdọ, m ga-agwa unu ihe mere unu ekwesịghị ịnọ ọdọ, bet ọ bụrụ na ị ga-anọ ọdọ ọ ịmọsịrị ịnọ ọdọ, m ga-agwa unu otu m kwesịrị isi na-anọ ọdọ. Ọ bụrụ na ị ga-anọ ọdọ, ị kwesịrị ịnọzi m ọdọ otu a. Ihe mere m otu ịhụ otu anyị si nọrọ ugbu a, ihe otu ị kwesịrị iji anọ. Ọ dịghị mfe ọ dịghị mfe maka depend age nọ. Maka ọ bụrụ na ị ruola age dị high, ọ ga-ara ahụ ichenji habits, some habits ga-echenjiri yọtala. So ọ dịghị mfe ịnọ ọdụ otu anyị si nọrọ. So even for myself, mmanụ na ọ dị mma ịnọzi m ọdụ otu a. Mmara ọ dị mfe mere nnọrọ ọdụ, na-eji ihe a tinye n'azụ otu atọ ka ome m ma nọzi m otu m kwesịrị iji anọ. Maka ma eji ihe a otu m nọzi ugbu a, ọ ya mere otu a nọ ugbu a, mbịa ka m bilie ọtọ makwa na mbịabịa eji tupu ugbu a ịgawa iche gị nọrọ otu a, ịghọtala ihe anyị na-akpọ slouching, ịghọtala. So ịbịa nọrọ otu ugbu a, spine ahụ anyị na-ekwu okwu ya kwesịrị ịdị ogologo. Etu ịbịa nọrọ otu a, ya ọbịazi bịa bend ebe o kwesịghị ibend, ịghọtala. So otu a nọ dị mma, isikwa n'oke ka ị nọrọ otu a, ịnọkọta otu a after a few seconds ọkwa na 1 minute or so, ị ga-echefu ana obi gị ga-afụ ebe ahụ ka ị bịazi bịa nọrọkwa otu a, ọtụlọ dị mma. So suggestion m ga-enye unu bụ otu a na-eyuzu ihe a mma na o siri ike, ọ dịghị mfe. So ị were ediri ihe a tinye n'azụ otu a, then gị nọzimakwa ahụ otu ahụ ị kwesịrị iji anọzima. Maka ndị a na-ekwu ma azụ ha na-egbu ha mgbu ma okwu na-egbu ha mgbu, even n'ikpere, maka ihe dum ahụ kọnetịrị, ịghọtala. Ọ na-echikwa na otu iche anọ ọdọ too much. Ntu ọ bụrụ na iwu ndị na-awụ azụ gị rawa gị ahụ, ya ọkwa ahụ n'etiti azụ, ihe a wụ sign na-ezi na ị na-anọ ọdọ too much. Onwe ndị na-awụ azụ gbuo ha mgbu, ịjụọ ha ndị side ebe ọ na-egbu ha mgbu, ha si no right, ha si wakwa no left, but ndị a na-asị n'ọkwa ahụ n'etiti, ọ maka ị na-anọ ọdọ, ị na-anọchi ọdụ ike. So ihe m ga-agwa gị bụ afọ ị na-anọ ọdọ, ọ ka fụ mma ịnọ for 30 minutes or 1 hour, ibile ka ịgbachi ahụ ka gị gagharịtụ oke ike ego ga ọnụ niile ndị bịachi nọrọ ọdọ ka ị bịachikwa nọrọ ọdọ. Ọ bụrụ na ọrụ ị na-arụ na ịmọsịrị ịnọ ọdọ na ọrụ gị, ị nọrọgodu n'ọdọ after 30 minutes 1 hour, ibile gị gagharịtụ ntakịrị nwa gị gbachi ahụ, gị stretch ịgbachi ahụ gị nọrọkwa. Ọdụmọdụ m na-enye unu uwo hafụ ịnọ ọdụ. Ewe ihe ọ na new research fụtara, sitting is the new smoking. Maka the same effect smoking na-eme to lungs gị with the same bad effect ịnọ ọdụ too much na-eme spine gị ahụ. Spine gị na-edide gị ihe dum together, ọ na-eme affect, ịghọtala ihe na-ekwu. So sitting is the new smoking. Maka ịnọ ọdụ ọ dịghị mma atọ ọtọlatọ ọkwa na ya mere mgbe mụ ama nidiri n'ọdọ ịhụ ndị patients m, then m were ha ntị n'azụ otu a, then position na-anọ kwa ha otu m ga-anọ, ọ na-ntụ ya ome ahụ dị mma, ọ na-abịa ọgụdị na ahụ na-egbu m mgbu, ntị ghara ihe a n'azụ ya ome mma nọrọkwa ahụ otu ahụ kwesịrị ịnọ, ọtụla. Maka ahụ gị nọrọ otu o kwesịrị ịnọ, ọ na-adị mfe ma information anyị na-ekwu okwu na-echi na brain abịa to the rest of the body, ọ na-adịcha mfe. Ihe dum m kwuru bụ ihe ga-enyere unu aka, ma ndị na-azụ na-egbu mgbu ma ndị azụ a na-egbu mgbu, maka anyị ma prevention is key. So echela ka azụ gbuo gị mgbu before gị esi ndị ihe dọkịta Ọnụaha si dị mme ma azụ gbuo m mgbu. Ihe a wụ otu ị kwesịrị isi eme ya, maọbụ na azụ a na-egbu gị mgbu ugbu a. Maka mụ otu a na ugbu a azụ a na-egbu m mgbu, etu m ka na-eyuzu ihe a, ịghọtala. So ihe a na-eyuzu awụghị maka azụ na-egbu m mgbu, ihe a wụ otu ka azụ egbula m mgbu. And two, prevention kafụ mma than iche ahụ gbuo gị mgbu then gị baze bịa siwa oke ndị ebe m ga-eme nka. So echefukwala ịnọrọ ọdọ ma iji gị ihe a anọkwala otu a, ma iwegodu n'ihe a tụra ya nọrọ ọdọ otu a, ịghọtala. Etu iwere ihe dị otu a itinye ya n'azụ gị, ya ome gị nọzima otu ị kwesịrị ịnọzima.